ọma na-ege ntị obi dị anyị mma maka na anyị na ebe a na-ekwu ihe niile anyị na-ekwu maka na anyị ma na ị na ebe a na-eme gịnị na-ekiri anyị na-amụtakwa ihe anyị nwa na-amụta unu echefukwana na ihe ndị anyị na-ekwu nwekwa ihe iche na anyị kwesịrị itinye ọnụ mụ na nwanne nwaanyị eti Igbo n'inwekwa ike gaa n'ọha nta akụkọ anyị dị iche iche gaa tụsara anyị okwu sị biko unu tinye ọnụ ebe a tupu anyị napụ nwanne m nwaanyị okwu n'ọnụ o nwere ihe ọ na-ekwu tupu nsị ya nwee ndidi ka anyị jekwa n'obere ezumike gaa ṅụrụ mmiri maka na ekpomọkụ a anyị kwesịrị na-aṅụtụ mmiri nwanne m nwaanyị ọ dị mma nne maka mmiri a m na-ekwu okwu ya ahụ na inwere na-aṅụ mmiri kọpụ 10 gazie emezu ya kọpụ 15 n'ụbọchị maka anyị asaghị marụ asatọ ofu abụọ ise isii asaa asatọ 8 ka asaghị ma oge niile mana ụdan ị ga-eme ya imezu ya mgboro abụọ ya nwa na-asị gị nwụrụ gawa kịta bọsị mgbe na-eche ka ịdị dry nkwana ime ndị ga-agaghị achọ inye mmamị agaghị ebe agaghị mmamị ebe ọbụla ịhụrụ mamịrị anyụ ya dị anyị mana nwa mmiri ịdị ndụ kakwa mma karịa ọhịa dị n'ebe niile enwere nkọlọ ihe dị iche iche biko nwaanyị ọma ịgbadị trut mmiri mamịrị ahụ ada akpazikwa otu ahụ ugbu a ọ bụ eziokwu maka mmiri ezubedị ahụ gị ka ọ fọ nke ọ ga-ewepụ ewepụ na-abịa mmiri niile nọ n'ahụ gị ọ mekpọọ ya enwere m ike mụnwa bụ mgbe ọbụla nna anyị kebe kịta enwere m ike ịnọ ụbọchị niile m agụta ugboro one ga-anya ọma ana m aṅụ mmiri ọfụma so biko nwa na-aṅụ mmiri na mmiri nshie na mmiri maka mmiri dị mma ị na-aṅụ mmiri gị na-anyịpụkwa ọrịa dị iche iche nọ n'ahụ gị na-anyịpụ ya na mmiri nwekwe na nzumike maka ilegodo onwe gị mee mgbe ọ ga enyere ya mmamị ọ dịka ime isi gị na-ahụpụ ọ na-asa acha yelo mmamịrị gị na-acha ha na yelo ma na mmiri adịghị gị n'ahụ ọ nweghị ezigbo ihe so iwe na-aṅụ mmiri ememe ndị nọ asị aṅụ mmiri asị a ga-etire ọtọ otu a ka m dịbụ mbụ enye mmiri si m nwa na mekwa aṅụ ama achọ ka m tigo ofu ihe na-atọta obere ụtọ mana mmadụ na-eto ọ na-amụtakwa ihe dị iche iche oge ugbu a tupu mbili ha anụ awụ esi m na-enwe ihe m na-eme ihe gbasara ekpere mbụ mmiri ṅụgodu nwa ezigbo mmiri gaa nyụọ mamịrị nyụpụ ana m aṅụkwa nke jụkwa oyi o mgba mmiri isi ụtụtụ mmiri jụrụ oyi adịghị ana m nke jụ maka asị mmiri jụọ oyi n'isi ụtụtụ a na-adị mma ọ dị mgbe ọ dị mma ma ọ bụ na ọ ga-ekwe gị asị emekwe mgbe ọ dị mma na ọ ga-ekwe gị mana ịma na anyị nwa ndị agba ụda ihe jụrụ oyi na-atọ ọ na-atọ ụtọ mana nwaanyị ọmakwa eziokwu ị na-amịrị tụdete na ọ da-atọ ụtọ ọ na-atọ ụtọ gwara nke a m na-aṅụ n'isi ụtụtụ na ajụ oyi nne ọnụkwa atọ m ọ da-atọ ụtọ mana ịma na oge ụfọdụ ihe ịma maka na uru ihe a na-abara gị ga-eme gị mee ya n'obi ụtọ mụ nwa nna anabụ ụra m na-edobe ya n'isi bedị m ka hapụ inwede akụkọ nteta anụ ụra kpechaa ekpere ụkwụ m dị ha ana aka m eje n'ebe ahụ m dobe mmiri aburu ya ofu bọtụlụ 75cl a ma ihe ọbụla ọ sụkwa bụrụ m ga-aṅụcha ya tupu m na-apụ n'ụtụtụ agaghị m nyụọ mamịrị ugboro 2 maọbụ 3 nke isizi ahụ ị ga-ahụ na ọ ga na-acha brown inyo nke ọzọ ma ndịzi oke ba inyo nke ọzọ ọ dị plain ka mmiri ịma na ahụ ga-adịgo ka o kwesịrị ihe ọzọ dịkwa mkpa na oge a kịta akwa ịfụ mkpụrụ osisi dịka watermelon onye jikwa na agụ egwu maka watermelon bụ fruit mana o nwere mmiri maka ndị mmiri adịghị ekwe ọṅụṅụ ka m ji ekwu ya ọ bụ na mmiri adịghị agarụ gị aka watermelon na-aracha ya maka o nwere mmiri karịa ihe niile ị ga-aṅụ mmiri ị ga-aṅụrị mmiri ị ga-agbalị ṅụọ maka ị ga-aṅụ mmiri gị nwere ndị bekee na-akpọ dehydration ọ na-egbu mmadụ ọ na-ebutekwa ya dị iche ị ga-achọbụ ịnwụ oge ugbu a ihe ga na-aza na-ekpe ewu mmiri aṅụ ya ihe anyị ga-ekele Chineke wu o nyere anyị mmiri n'efu ọ bụrụ na ị na-ego ego eji ego ya adị nnukwu chukwu mekwu ebere aka nwere pure water ndị 5 naira ịpụọ igocharụ ibute ofu akpa ọ nwere ọ bụ na ọ ga-ekwe gị ụfọdụ na-aṅụchazi ofu akpa pure water ị ga-enwede ego igo mmiri ebe ị na-apụ na mpiko ka ị gata mmiri maka ihe ndị mmadụ na-eji agwọ mmadụ awọwụ mmiri ọ fịara ahụ onye ọbụla jụrụ mmiri mata na onye ahụ obi akpọgo nkụ ekwe n'eluigwe a ga-achụkwa ya mmiri a ga-ajụ ya ekwe n'egwu eme ka Chineke mee ka Richman na Lazarus nwanne maka ihe omime onwe nke mmiri nkịtị mmadụ na-agafe eme onye na-enwe mmiri emechi m gwa esi mmadụ onye na-agafe maka azụga mee mmiri onye na-agafe ọsọ onye asị biko enye ofu mmiri nwaanyị jụ maka ma mụma agbagodo nkịtị ma ọ ga-enye mmiri a ọsọ egole ka a na-enweta n'elu onye agaba m nwaanyị maka
5 naira. 5 naira. Ihe we wu na-eweta onye a. Onye ọgwụchukwu exactly ma ọ bụ ozi bịara ịgbanwe ọnọdụ gị. O nwere ike ihe che ya mmiri echi ire ezi mmiri. Onye agatịa mkpụ ya sị bịa ngo mmiri nyego onye a. Maka ị na-agwa awọrọ mmiri dị ka mmiri. Egwu ala egwupụta mmiri. Nye m na-ajụ ndị mmadụ unu nwekwanụ Chineke nwa ekele ihe unu ga-emedu. Amadem. Maka ịwọ mmadụ mmiri si abịa na-eku mmiri nkịtị n'ụlọ. Ana ego. Ihe a na-agwụ m ike. Onye Chineke gọziri ịgbapụ ebe ọhụụ na be gị mmiri na-agbara onwe ya n'efu. Epụta inwe obi pụta n'ezi nke ime ebe ọkacha njọ ọkacha ịga n'ime obodo. Ndị Chineke gọzigo ga-abịa n'obodo ha mepere ndị be ha mmiri ka ha na-ere mmiri. Ha mpụta nsị ndị mmadụ kedu ihe na-eche kedu ihe ndị mmadụ che na-eweta ọganiru mmiri ị ga-abụ Chineke gọziri gị gbapụ ebe ọhụụ iwere paịpụ bụ ma ọ batọ ti n'ọnụ ụzọ gị hapụ ndị bụ unu ebere ha na-ekpere gị mgbe niile makwa ihe ọ bụ apụta ị na-ana 10 naira 50 naira ego ahụ iji arụọ gịnị a na-ejikwa n'ụdị ego abụ ụba si na chi ọ bụghị ihe akọta n'akụkụ ite uru ọ na-aba anyị na ụlọ otu a Chineke si gaa n'ubi akọbeghị m ugbo mbụ mana ndị mmadụ gwara m na Chineke si gaa n'ubi ngị onwunye ndị ka ị ga-ewere na ị ga-ewefọ ịma ọkpọ ha ahụ ọsụ ndị mana eme ndị na ọ chọrọ irite ihe niile ha na-ego mmiri ha na-ego ala ha na-ego ụlọ ha na-ego ụkwụ ịzọ n'ala onwekwa Chineke kedu ihe ị ga-eme ụdị ya agwa ahụ ajọka ọ na-agwụkwa m ike ndị ndị anyị ga-ahụ na Chineke agọzigo ha na mmiri ahụ ego ahụ ha na-enweta onweghị ihe ọ bụrụ ha ịmana ihe niile a ị ga-ata nwa ya ị ga-ata ya ụmụ ịmụta ga-ata ya maka mmiri ahụ ịgbapụ n'obodo hapụ ndị obodo ka a na-echu mmiri na-ekpere gị ekpere na-agọrọ gị ọfọma mana enwe ike ibili ofu echi Chineke mee mmiri ọta ọ na-eme takpọ ihe ahụ ya ụdị awụ oge ndị mmadụ chọrọ mmiri ebe na n'ọkụ onye ọbụla bịa yọọ gị mmiri biko nwanne ịkpa ha aka sị gị na ịmakwa na ha na-eji jenaretọ pọmpụ ya bụ mmiri ịmakwa na oge ụfọdụ ọkụ ada adị nka ịma na ihe ọjọọ ọbụla mmadụ na-eme o nwere excuse mana ọ dịghị mma Chineke gọzie gị ndị nọ gị n'akụkụ adịghị erite ya ngọzi bụ ngọzi na-emetụta ụmụ ogbenye na ndị onwe ha ka ọ ha anaghị n'akụ ekpere ha na-ekpere gị tankị ya ha na-asị gị ịmara ihe ọ na-emere gị n'eluigwe ị ga na-achọ ihe ọzọ ị ga-eme ka imekwu ịma ndị fọ na-echezi na Chineke na ọ gọzie ego gị ka ọ gọzi ego Chineke nyere gị ọnwụ naanị ka enye ego ahụ ego Chineke nyere gị o nyere gị ka iwe nye ndị ọzọ aka anyị ji nyere ha aka ọ nakọta ego ahụ eme gịnị ọwụ na ịmụ ahụ ka iji enweta ego ahụ ọwụ na ịma ihe ka iji kpata ego ahụ ọ bụrụ na ego karịrị ibe gị ihe ngọzi Chineke ewe nwanne gbere ya gọzie ndị nọ gị n'akụkụ gọzie onye niile ọkwa na ya bụ ka Igbo na-emepe Chukwu gọzie gị were ya narụ ụlọ nyere ụmụnne gị na ụmụnna gị aka ana Igbo a na-emepe anya na-enwe obiọma ntaji anya na-akwụsị Igbo a na-aga n'iru ọkwa na ihe anyị na-ekpe ebe a Igbo zuo ezo Igbo ezuo nunu ebe ọ bụla anyị pụta ihe niile na-eme gịnị a na-aga n'iru obodo anyị a na-emepe ọtụtụ ụmụ anyị Chineke gọziri anyị ka anyị gọzie ndị na anyị n'akụkụ ọwụziga na gọzi sọsọ ndị Igbo ibe gị gọzie onye ọbụla nọ gị n'akụkụ ebe ọbụla ibi gọzie ka Chineke na-enyekwa ngọzi mmaji kwuo mmaji biko unu nwanne m nwaanyị okwu abịakwa na ngwanụ kwarapụ ịma na ịgba anyị nkịtị isiokwu atọ kacha ebe anyị tinyegoro ụkwụ onye ọbụla nọ gị n'akụ biko ka ngọzi Chineke nyere gị rute ha ka Chukwu wee na-agọzikwe gị mee na gịnị na-aga n'iru chetakwa o nwere ka ọ dịrị gị mma tata echi niile maha ebe ụmụ gị ga-aga nwere ike bụrụ onye ahụ i nyere aka na mgbe ịmahọ bụ ebe nwa gị ga-aga ojidi ya onye mpụtọsị ịbụ nwa onye dị otu a ụzọ eme gịnị emepe ya mere ebe ọbụla ị nọ na-eme ihe ọma ọ ka bụkwa dunu nwaanyị Uchechi Chukwuma na-asị unu tupu ha na-asị unu ka eme ofu okwu m enweghị ụmụnne m ịma na asị na-enye mmadụ aka onweghị ka ị na-enyere aka ana m ekelekwe ndị na-ezite m ozi na IG nke a na-akpọ Instagram ma ndị ke na-eso m n'ụkwụ ana m ekele unu ọ ga-adịrị unu mma dịkwara anyị mma